ọzọ bịakwara n'obi anyị n'ụbọchị tata bụ enwere ihe onyonyo mmadụ tụbatara anyị n'obi anyị wee na-asị anyị ka anyị gosi ndị ụwa ma kwuo okwu ọkacha ndị Igbo maka na ya bụ ihe mere n'ala Igbo. O nwere ndị otu a na-akpọ SARS. Ndị a bụ ndị nke na-arụ ọrụ enyere ndị uwe ojii aka n'ala Igbo. Anyị wee na-ajụ na ife anyị fụrụ na ya bụ ihe onyonyo gbara anyị anya mmiri ma butere anyị echiche n'ụzọ ọzọ. Anyị wee na-asị ka anyị nwa bụ ndị Igbo, ọ bụ na ikirie ya itinyekwa ọnụ n'ime ma gwakwa anyị ihe obi gwara gị. Ọtụtụ na-ekwu n'ụzọ ọzọ, ọtụtụ na-ekwu n'ụzọ ọzọ, mana anyị nwa bụ Obi Nwanne News anyị na-achọ ka anyị mee ka ndị be anyị mara na ife a na-ekwu okwu ya abụrụ ka onye ihe mere n'usi wee mee na ọ bụ kedu ife butere nya bụ ihe o ji wee mee. Ana ihe ọzọ anyị na-ekwukwa bụ onye ọbụla kwetere na ọ ga-alụ ọrụ nye lụọ ya ka o si wee kwete, nye tinye na-etinye, nye wepụ na-ewepụ, ka anyị wee mara nke na-eme anyị ebe o si abịa. Ka anyị gekwa ntị ma kirie ihe onyonyo ka unu jirikwa aka unu wee kirie wee gbara onwe unu akamọkụ wee nwụọ, maka na okwu na-aka mma n'ọnụ onye o si n'aka ya wee mee. Onwe ihe fụrụ ebe ahụ ị ga-agbazi onu ịgbazi onu, akụkwana ya akụkọ ma kwuo nke bụ ihe kwesịrị ikwu, maka na anyị nwanụ na mba ofesi wee na-afụ ka udu ndị ahụ si na-akpagharị na-alụ ọrụ, anyị mara ka ha si alụ ọrụ. Umude, do you have a husband? No. Go back. Go back. Stay. How many are you with that they kidnapped? 2. Is anybody inside here? Come. Just stay here. Just stay. We are cop. Don't worry. They called us from Mama here. Don't worry. Just keep quiet. He said people are 2. Can you call the second person to come? Okay. Can you call him to come? Okay, Emeka. Come on, so I'll rescue you. Come on, that's us. Come. Eh? Are you tired? Oh, you carry it here. Wait. Okay. Give me. Come and rescue this over here. No, leave pastor. Leave pastor to enter. Pastor, travel. There is one Emeka inside. Later we try for arrest. Where is Emeka? Rescue Emeka everywhere. Rescue Emeka. Go, Emeka, come. Emeka, is there any person here? Any police here? Any SARS? Any Arab here? Yes, I mean, with somebody else. Oh, yeah. Okay, with someone else. Oh yeah. Oh, yeah, go ahead. Jesus Christ. Oh, yeah. Rescue everybody. You are rescued, yeah? You are rescued. Emeka. Emeka. Just keep quiet. How many times they have sex with her? Eh? Okay, they've been sleeping with her since. You are rescued. Okay. Yeah, let me. Hide my phone. When did they kidnap you? When did they kidnap you? Last night. Last night. Where is your car? They dropped it along the line, picked another vehicle. Okay. Where did they These guys kidnap are you? going. Eh? These guys are Eh? going. Eh? These guys are going. Where did they kidnap you? Correct. We need somebody to stay. Make we carry that one where they are alive. Go. Go do what, Papa? Hey! Make it not fire, man. Oh God! Oh. I don't know what the chief said, eh? We need to get evidence from him. He need to talk and show us the house. The chief, eh? He need to show us the houses. Chief. Okay, yes. Huh? Okay. Ụmụ Igbo, ọ bụrụ na ị na-ege anyị ntị n'onu ma na-ekiri ozi ọma nke anyị na-ewetara unu na ozi ndụmọdụ na ịgbazi onu nke anyị na-ewetara unu, biko ka ị na-esonyere anyị na YouTube, na-esonyekwara anyị na Instagram maọbụ na Twitter maọbụ na Facebook na webụsaịtị nke ndị Obi Nwanne m, ka anyị wee na-ezinye abụ ozi ka o si wee kwesị ịdị na-adị, maka na oge erugo mgbe anyị ga-ebupụta ihe nke njirimara Igbo na asụsụ Igbo na omenala Igbo na ihe gbasara ndị Igbo niile n'ụwa niile, ọkacha ihe anyị na-achọ bụ Biafra. Ị ga na-afụkwanye abụ ozi ka ọ ga na-abịa. Ị na-esonyere anyị, ị ga na-ama mgbe anyị tụpụtara gị ozi nke dị mkpa ị ya mara, ma wee marakwa ị ga-eme ngwa ngwa ka emeghara ọdachi.